Ekene m arụbụnago, kene ezumezu. Esi na ya bụ ọlụ na ụlọ ezigokwa ozi ezila ụlọ ọkụ na olugokwe nchukwu ntị na anyị kenele. Na mgbịlịmgba ama akwa na-ezi na-atụ egwu. Mmadụ n'ukwu obodo. Wee sị na ibe anyị na-ekwu okwu Ibe bụ mgbakọtị. na ajọ iwe dị n'obu ka anyị na-asị na tata dị iwe na ngwulu be nya nwanne anyị nwoke alụrụ ọlụ na a na-akpụcha anya bụ ngwulu. Ise. Na-akpụcha ndụ ya. Ise. Ọrakwụ nwoke, ọrakwụ nwaanyị. Ise. Nseke nwoke, nseke nwaanyị. Ise. Ee, ma bido n'azụ ụnụ ya wee fụta n'iru ụnụ, si na iru ụnụ ya baa n'ime ụlọ, si na ya fụta n'iru geeti ya, ma nke edobere edobe n'iru geeti, ma nke emili na ala, anyị si na anyị na-akpụchazi ya. Ise. Ise. Ngwulube nna ya. Ise. Na-akpụchakwu ngwulube nna anyị. Ise. Ruo ebe anyị nọ wee lụọ ọlụ anyị nwe na onwe anyị, na-akpụchakwu onwe anyị na ndị nyere nkwado. Ee, na ya bụ ihe gbasara ọgwụ na ọ ga-anaba na aja agụ. Ise. Ebe anyị kwuru nakwuwe ebe bụ ndụ metali ya na ebe anyị kwuru n'ọgbọ ebe anyị kwuru na ọka ọ ga-adụ ele na eke, dụ n'oye, dụ na agwụ, dụ na nkwọ. Onye sị na ọ ghara adụ ele ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya adụ ele. Ise. Onye sị na ihe ọbụla dị ọkụ na ọ ga-ajụ oyi. Ise. Ọbụla dị ọkụ na ọ ga-ajụ oyi. Ise. Ọbụla dị ọkụ ga-ajụ oyi. Anyị emenye onye bụ ihe niile dị ọkụ na ndụ ya. Ise. Na ọ ga-ajụ oyi, ihe niile dị ọkụ na ndụ anyị na anyị emenyekwuo ya ka ọ ga-ajụ oyi. Ise. Ee, ene m unu. Ise.